So beautiful. Hey! Up by the no follow my bono. Hey! Emma. Oh, someone. Hey! Agbalanga chagaga. Emma name Willemba, Wemba. Emma name Willemba. You were double tonight. You said that again. You will say that again. I see you will double again. Matangani, because in me he got banganga. Ne kwaya o. It's so warm. Doi. We puya. Mama natawo. Aga bala mumba chala pu mechano. Mama again na kweli pe wan chala. Oh lo. O se tiena. Bam. Hey! Agbalangu no mu hopo na nwoke. Hopo nnego. Anuku hopo nnego. Anuku bi sine na anuku be zabo hopo. Adako. Ebe awuna mmiri agbalangu je ekute. Agwatawago n'ukwu be Sylvanos. Mba na kuzi. Ina kuziri ye n'ukwu be Sylvanos. Ana makuzi e magodo o wele ito na esi we ekute mmiri na aja abanye n'ili. Ai kan na kuzi. Ya wunu ito onwugo ko je wele kuru. Bife me chema nya mepe ilu onu no. Onukube. O bikala gi jide nwa m nwanye. Kwatawa ya n'ukwu be Sylvanos. Amama. Go we na akoro ya doi. Oh, no, you see doi mmiri n'imi te kan na ekwu. Onukube ije cha ijo kwago na. Idoi onwugo kwa hiwe isi ya doi. Onwugo ka ije doi. Onukube onwugo ka ije doi. Ogu mama ebehego utu na anya nwuna mara na ogwo eni bibi kpoguje bi igwe mama ebehego utu mara na ogwo onukube Wanda biko no ada nwanye ka na si doi onukube ija chemi ya naka Wanda biko nnogo pim etigodo ngum on tobu Wanda gwada pipe o mi kidu Sweetimo Honeymo. Why bidoro n'otu wee jide ịhụnanya onye kewa n'anya o onye kewa n'anya o love mo ịhụnanya echeta obi asọka o echeta obi erika o love mo ịhụnanya Sweetimo Honeymo. Love mo ihonanya. You know I love you so much. I love you. And I want to prove my love for you. God also. Oko ha biya ka sigi me. Oya ka sigi me. Asịrị nu gwu egwu nu gute egwu aka. Igwa ya okwu. Chetere ihe unu mevuru before. Ịbịa ma chi mi ọnụ. Ọkwa okwu ka m gwasịrị ya den chọ. Asị gị mi ya ọnụ. Eche m mezere ya na script. Onye edere ọ gị idere. Script ọ gị idere akwa nke ndere. Afọ m ihe dị na script keys. Ifuru keys mụ dere. Isi adọghị mma. Ngwa ka ime isi isote m. Nkwa gị na this location again. Ngwa ma mizi ọnụ sa. Kekwa ni dị ọnwụnwa bụ ihe a. Fim ibe m na-eme elu otu ọnụ m emi ọnụ problem bata. Ndị ọzọ na-awụkwa eme amị ọnụ. Emeka ike na amị ọnụ. Kwa ike zuru onye na amị ọnụ.